Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu na Oraifite ma before maka Jugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa na oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ family lineage. Anyị were na-achọ ịkọwa bụ na family ọbụla, every lineage ọbụla nwere oke ha ketara na mmụọ. Enwere ọgbụgba ndụ ndị nna anyị ha gbalụ otu ụmụ mmụọ bidogori n'okike ụwa. Igbo bụ ndị Igbo nwere ọgbụgba ndụ ụdị Chukwu oke pụrụ ime ihe niile. Ogologo ndụ na-arụ isi ike. Ogologo ndụ na-arụ isi ike. Ya bụ ogologo ndụ represent nchekwa. Yes, and wellness. Onye ọgbụgba ndụ ndị nna anyị hara na ụmụ Chukwu oke pụrụ ime ihe niile gbara. Ọ bụrụ ọgbụgba ndụ ego, maka na agwara m ụnụ na ego bụ legal tender. Obodo ji aka ha kretiere onwe ha. Ọgbụgba ndụ ndị nna anyị ha bụ na ị ga-adị ogologo ndụ nwa arụ isi ike nwee nchekwa nyawa ọgbụgba ndụ. Ka awa ọgbụgba ndụ jikọtara ala Igbo niile. Mana enwezi taa anyị chọrọ ha ideba anya na ya bụ ọgbụgba ndụ nke agbalụ na ezinụlọ dị iche iche. Anyị sị na o nwere ọgbụgba ndụ ọbụla ezinụlọ ọbụla gbara. Na nkwekọrịta ezinụlọ ọbụla nwere ụdị ụmụ mmụọ. E nwere ndị wụ ọgbụgba ndụ na bụ na ha ga-enwe ogologo ndụ. O nwere ezinụlọ kịta anụ na ha ama nwụnata ọnwụ ike. O nwere ezinụlọ kịta anụ na ha ama nwụnata ihe mberede. Ihe mberede nwere ihe nwere ike ime ha. O nwere ezinụlọ kịta ọgbụgba ndụ na ha na-amasọ mma akpọ ha agbọ mma. O nwere ezinụlọ kịta anụ na ha bụ aka ji akụ. O nwere ezinụlọ kịtakwa anụ na ha ga na-abụ nsọ ndị nchụaja. O nwekwalụ dịka isi wee mara n'ala Igbo ndị ketanụnụ dịka ịlụ ọrụ dịka onye ngwụcha dị na-akpụ alụ. Etu a ka esi wee ketacha n'obodo dị iche iche. Mana enwesịrị nke famili ọbụla keta. Taa anyị chọrọ ka anyị dị wee lụọ na nke famili ọbụla keta. Mana bifo anyị gaba n'iru, ihe chọrọ ka nkọwalụ gị na mgbe gboo na etu anyị Igbo si eme ihe bụ ndị Gboo bụ nọ na-abụ n'ụtọ na famili ọbụla maara na o nwere oke ha ketara na mmụọ. Ihe famili ọbụla na-agba mbọ bụ ka ha keta oke, ka ha wee keta oke na ezinụlọ ọzọ ketara ihe ha enwere. O nwere agbụrụ hiwere na ezinụlọ ha na enwere ike iji isi ha wee chụọ aja. Enwere agbụrụ famili ejiri achụ aja. Ịnwa anwa touch ya onye ahụ dị touch not my anointed. O nwere agbụrụ ejiri achụ aja. Ọ bụrụgodo na ebu a ritualist na ịghọtara how things work, ị bụrụ onye ntọrị mmadụ, ịtọgha na onye nke ha ọkwa kidnapper na ewi, ịtọgha na onye si na nyawa agbụrụ nyawa family unu enwe problem ọrụ na cast ya. O nwere agbụrụ ejiri isi ha. Ịma na ndị Igbo na-adịnụ si na ejiri ọnwa adịbe eme mgbọrọgwụ. Ihe ụfọdụ na-esi n'ọgbụgba ndụ ndị Gboo hibelụ. Ịmakwa na mgbe ọ bụrụ taa ka e bido tọwa mmadụ ọka ịma. Ọ dịbara na mgbe ete aka. O nwere ndị na-agụgba mmadụ atọrọ mmadụ ejele mmadụ na slave trade. Ị ghọtara ya? Yes. So mgbe anwa o nwekwara ndị ajọ mmadụ na-ahụ ha agụgba mmadụ wee je mee ihe sọrọ ha na mee ya eje gosi makịta. So ọ bụrụ taa ka ndị ntọrị mmadụ dịbara. Ndị mmadụ na-atọrị mmadụ mgbe etegoro aka maka ihe ụdị dị iche iche. Ụfọdụ bụ ndị na-agba mgbere mmadụ. Mana ana m achọ ịgbawa ụfọdụ obodo, ụfọdụ famili wee gudo na befa wee tụọ aja wee hibe mmụọ na befa wee kwuo na isi nwa fama atọ na mba, isi nwa Eze-Ana efu na mba, wee gụọ ọgbụgba ndụ na famili fa na ama ejidata isi ha wee tụọ aja. Ị ghọtara ya? And mgbe ọbụla iwu onye na-atụrị mmadụ
metụ aka na onye ezinụlọ ahụ ọrụ na akasị ya enwudo ụlọ. O nwere ọgbụgba ndụ ndị nna ha hibelụ. O nwere ike ndị dọkịta nwere ike ha mana ihe dị na ya bụ ezinụlọ na ọkpụtọrọkpụ. N'ịbụ onye na-ekiri na-apụ mmadụ ikiri na-abụ ha n'ofu efu on that family unu enwe showdown. Now will mark the end of their gang. Ọ dị adị. Ndị Igbo na-atụ n'isi na onye isi anyị na-awa anya ya were nke chụọ. O nwere family hiberi ọ bụrụ ọgba ndụ befa. Nwee family hibelu longevity. Ije na family ndị a ije ya afụta onye 100 years fụ onye 120 ha na-akacha nka were mkpọ na-aga. Ọ dị adị. Enwe family ihe eje na befa ọnwụ ike adụrụ befa. Ọnwụ ike anọgide asị na mmadụ na-aga celebrate tụọ ha ọ bụrụ ha maka ha. Na-anọgidere etu asị na moto nwere accident ọ bụrụ ha maka ha. Ịma ihe bụ ọnwụ ike. Ọnwụ ike bụ nwa nwee sịrị mmadụ biko ka nje ka mpụta ka nje gbata fuel na nna apụta ma ọ ka nje ahịa na nna abata. Ọnya bụ ọnwụ ike. O nwere ọnwụ ndị na-anwụrụ onwe fọ ọnwụ ha achọghị ịnwụ ọnwụ ha ya ahụ asịghị ndo asịgịdozie ego ndị jegodo ahụ wee nwụrụ ka adịcha. Mana ọnwụ ike bụ ọnwụ a ka nje ka mpụta celebrate atụ onye a ma moto apịa onye ero nwụrụ. O nwere family ị ga-eje na befa. Ọnwụ ike na-abịa na befa every 2-3 years, every 2-3 years, 4 years. A ga-asị na nkụrụ onye dị etu na moto gburu ya. Mana o nwere agbụrụ ọdụrọ. Yes. Ka m nwere agbụrụ mma atụ ihe nji abụ m na-ekuzi nkuzi enwe m nke m na-ama atụ we can go and verify. Abụ m a known person. Ebe a nọrọ ifite kpọọ ogbu efe Eze-Ana Ugochi tubelu. Ma ọ lesụ na nwatakịrị onye ka nwatakịrị. Ịghọtara ya? Now o nwere agbụrụ m ka m nwere agbụrụ mma atụ maka ihe o ji abụ m na-ekwu nne awa na-ama atụ bụ ka ị ghara ọ dị ka ghara dị ka ofere akụkọ ekọja fairy tale. Na agbụrụ m sinsi nji wee mụta ma abụrụ mbụrụ mmadụ na-afụ ụzọ. Adị m ekwu maka only my immediate family. I'm talking about my extended family. O nwebere onye ọbụla si from my extended family nwere ọnwụ ike. Go and verify. Ask him from Uru Damage. Yes, no Sumero. Go and verify. Go dey father. Mana o nwere agbụrụ ọdịnị ha. Ihe ndị wewere nke mma atọ ịmadụzie nke dị na be ụnụ. O nwere agbọghọ agbọ mma. Ha na-amacha mma ebe ọ nwere afọ sị na onye a dị ka ndị family dị etu a. Anaghị ihe ọrụ ọbụrụ ha. O nwere agbọghọ agbọ na-amata mma anyị ka jakpọ agbọ mma. Nwa agbọ na-enwe ọmụmụ. Asị na ejima anyị na befa. Ọgụ Tesi mụrụ ejima ịtọ. Asị m ọgụ Tesi yes nwunye ya mụrụ ejima ịtọ. Ifeanyi nwa nwanne ya nwaanyị jere di na be die mụrụ ejima na abụ. Ifeọma nwanne ya nwaanyị jere di na be onye ọzọ mụrụ ejima na abụ. Nwaanyị ahụ dara ntara befa mụrụ ejima na abụ. Ọ bụrụ family ndị ejima. O nwere family na-enwe ọmụmụ. Nwa family ya ga-epụta etu a sị na nwa ofu nwaanyị mụrụ 8. Esokwokwa ofu 10 na awa mmụọ ya etu a mgbe gburugburu egbuoro onye ahụ ewu ukwu. Ịghọtara ya? Na my own family anyị na-enwe ọmụmụ. Ịghọtara ya? Na my own family anyị na-enwe ọmụmụ. So ihe ji wee kwubi ihe bụ na agbụrụ ọbụla nwere nke ha hatara. O nwere agbụrụ gburu nke fa kwuo na ha ga-adị ogologo ndị ọbụla na-adị ogologo ndụ a na-etinye aka n'ọgwụ na ife ike maka na ọgwụ na ife ike na short life. So o nwere ihe ndị gboo ji wee hibe mgburube nna gị mana itolitelu ị mara ọka anasịkwụrụ ije tinye aka n'ihe ndị ahụ ma agara gị. Asịgo oriri o nwere ndị ọgwụ na-adị ile n'aka ha ịfụ na ndị ezinụlọ ụlọ na ọ dị adịrị ụlọ ile ka mmakwara ga-atụ ihe ọ ya abụ imechi ya ije verify ya. Ka m nwere my own clan wee maatụ. Ego mbute adịghị afọ nshọrọ na be anyị na-abụ na my own clan.
ego mbute ọ dị function, ajọ ihe adịghị function. Dịka asụ na ọgba ndụ ndị be anyị ndị nna anyị ha tinye na eti ya n'aka na ajọ ihe ahụ ihe ana na-asọ nsọ inwe showdown, ọ dara work. ịghọtara ya? Ịkpa agwa dị iche iche ụmụ ihe niile a na-akpọ ego mbute, name them. Bịa na my clan gaa investigate, nwere onye ọbụla nwere ego mbute. Onye ọbụla ịfụ na my clan na-eme ihe nwere ihe ezigbo ihe legitimate na ọ na-alụ dị verifiable. Mana o nwere agbụrụ ya bụ oshi, mana o nwere agbụrụ bụ ndị oshi. Ihe ọbụla bụ oshi related ha ga-eje zuo na mana agbụrụ anyị nwere ka ije tinye aka n'ihe ọbụla bụ oshi ka ịsọsi dị ọdụ kwesịrị. So ya jigbe ekwubi ya bụ esina ka ime na ndị ọzọ na-eme, mana anyị edoro gị kpatara na ịmara na ihe a dụrọ na agbụrụ ụlọ. O nwere agbụrụ ihe eji nna gị agwa sị na oshi adụrọkwa na agbụrụ anyị. Iwekwana ihe mmadụ, inyekwana ihe mmadụ anya, ịlọkwana ihe mmadụ anya, maka na itikwe na ọma gịkwa na be anyị atụkwa gị. And nke bụ eziokwu na iti ya n'aka a na-atụ ọgụ. Yes, ọ dị ka ya nwa nwa okorobịa na a na-ekwu n'onye Enugu steeti na-eje na-atọ ndị mmadụ. Aka teyo na ihe tụrụ ya abụ a na-atụrụ ya. O nwere ndị ọdụ obefa iti ya n'aka na ụdị ha a na-atụ ọgụ. But I can tell you now, no nkwano ndị nọkwa na ụdị line ha ọ nọ zuo ezu ịmarọ, mana onye nke a na-atụ ya. So ihe ndị ekwu ya wụda chọpụta ife ahụ agbụrụ na anara eme, isikwana ka ime na ibe gị umelụ ime ọga ndị ọzọ magara gị. Chọpụta ihe agbụrụ gị na-asụ ya ka mmadụ ga-atụ. Ụlọ ndị na-eje agwọ ọgwụ mmadụ dibịa ndị na-eje na-agwọ, o nwere ike agbụrụ gị a na-asụ eke ma o nwee ihe ndị agbụrụ gị na-asọ. Agbụrụ gị a na-asọ ya bụ ihe ije onye aja egworo ọgwụ na agbụrụ fa ha dị asụ ya. Oru oje were anụmanụ a ma ọ bụ ihe ahụrụ na-asụ wee jee tinye na ọgwụ ọrụ gị. Ịma onye nwego shoulder. Achọrọ m ka nje some instances. Mari ihe agbụrụ gị na-asọ. Zere ihe agbụrụ gị na-asọ. Itikwa n'aka n'ihe agbụrụ gị na-asọ. Agbụrụ gị abụrụ agbụrụ na-agwọ ọgwụ, itikwa aka n'ọgwụ ma agakwara gị. And ị mana ajọ ọgwụ na short life. Gịnị ka m na-ekwu maka ya? And mara ihe agbụrụ ụrụ na-asọ. Zere ya. Ịmara ihe ahụ eji wee mara agbụrụ ụnụ. Agbụrụ ụnụ bụ agbụrụ ndị na-aga n'iru n'ihe gbasara nka na ụzụ. Nwanne nọ na nka na ụzụ ihe eme ọfụma. Agbụrụ ụnụ bụ ihe gbasara ọmụmụ ihe eme ọfụma. Ọ bụgoro na nọ n'ọmụmụ na lineage ụnụ anwa bụrụ onye na-eme dibịa na-ana nwa na-enye ọgwụ nwa, ị ga-adị successful because ọ dị na akara aka ụnụ. E nwere agbụrụ bụ ndị dibịa na ọ bụgoro na mmadụ bịa na be gị onye na-echa ife ọnwụ na ọ kpatara sị gị ngwa mee ya etu a mee ya etu a mee ya etu a mee nọ ya ime ya ọ dị ile. Ọ dị na agbụrụ, ọ dị na lineage. O nwere agbụrụ na-agba ọkpụkpụ, ọ dị na lineage ha. Ọ sị ya bụgoro obere nwa 7 years ka e butere onye ụkwụ adụrụ, o bido wee were ogwuma na ihe ndị ọzọ a na-eme wee na-emie na ife niile ọ ga-ewere na-emie, ọ na-eme ihe na-afụdo person will be here. Erotara nwaanyị n'Ifite dunu a na-akpọ ọkwụ ụba mgbe ọ nọ famili ya ihe ji mara ahụ ịgba ọkwụ. Ihe ji wee kwubi ya bụ na o nwere ihe famili na-eme karịcha. Esi na ka eji ọmpụọ proses ị bụrụ famili agbụrụ ịma na ihe ọjọọ a na-asọsidi na be ụnụ, itinye aka n'ihe ọjọọ agụgba gị. Mara ihe ahụ eji mara agbụrụ ụnụ. Ọnya kpatara na ndị gboo mgbe ezi dị n'ụkwụ ụkwa. O nwere agbụrụ na-agba n'ilo, ị nwere idea. Ndị nwaanyị fa na-agba n'ilo, ndị nwoke a na-agba n'ilo, ị mara. Ọnya kpatara mgbe ezi dị n'ụkwụ ụkwa, ọ bụrụ na nwoke ji ije nwaanyị ma nwaanyị dị ije dị asị maazị ibe na anyị bịara be ka anyị bịa megide ka anyị bịa zere agbụ, ka anyị bịa zere agbụ, ka anyị weta ihe dị na be ụnụ wụnata na be anyị. Ka m gwasị nke before mechie. I will tell you this one for free. O nwere agbụrụ, ọ bụrụ na agbụrụ ụnụ na-enwe short life, ọ bụrụ na agbụrụ ụnụ nwa agbụrụ na-enwe short life,
ịchọwa partner chọwa partner long life dị na befa ntị ọ dị chọwa family long life dị na be ha gịnị wụ long life from 80 years and above chọwa family long life dị na befa ịnụtị ya because na ọgba ndụ ndị nna ha nwere na agbụrụ ha bụ na ha ama nwụchu na ha ama efuchu that woman ọ bụrụ na nwoke short life dị na be ụlọ jee chọwa nwaanyị si na family nwere long life ịnọbata nwaanyị anwa mmụọ su elu just make sure na ịnụrụ ya ọfụma gbaa nkwụ mee ihe niile dị n'isi ọfụma ka ezumezu mmụọ dị be nna ya sie wee ebe ije dị ọgbọgha n'ụkwụ na be ụlọ siso ha presence na ya bụ ngwuru anwa ga-etinye ihe ogbochi na ihe nkewa na ya bụ ọnwụ ike dị n'ezinụlọ maka na mmụọ su ya na ọgba ndụ su ya ama ekwe ka ọnwụju and ọbịa ya na oti ya asọnda within that ọnwụ nwụchu dị na be ụlọ efu na ọma nwụchu efu na o break go the yoke etu a ka ọ dị na ọtụtụ dị iche iche ịbụ na iwu agbụrụ na-ama ofu ma na nwa na-afịa ahụ jee na agbụrụ nwere agbụrụ nwere ọmụmụ jee nụta nwaanyị ma jee nụta ji ntị ọ dịkwa pay attention to your family lineage then e nwekwara ka esi ebreki the yoke ọ bụrụ na ọgbụgba ndụ ma ọ bụ ihe nna lineage unu dị very strong unu chọọ ka ebrekie a ga-ebrekie for dibịa maara anyị ahụkwara ka esi emekwa agbụrụ m ịchọ egbopụta onwe gị na those family lineage adabara ọnụ agwakwaghị etu esi eme mmemme dị n'ime agbụrụ m ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị family emi chat me on WhatsApp 0805-7837-672 or 0813-8243-871 ị na-anya na screen ị ga-afụgasị nọmba m. May the blessing of Chukwu Oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May you be blessed now and forevermore. Ya gazie. Ọ bụrụ na ọnwa ebe ọjọọ eji wee chụ aja emechaa na ọ ya epu ome ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu ya mesịa.